Igbo ndị ọma mụrụ m ekene m unu. Anyị abịakwana na nnọkọ anyị nke ụbọchị tata. Ehihie ọma nụ. Aha m bụ Oriakụ Teresa Ifeọma-agha. Anyị abịana n'oge mmemme anyị ji elelu anya na ntụgharị uche anyị banyere onye okike kere ụwa bụ Chineke nke kere eluigwe na ala. Ebe anyị na-anọ wee na-achịgharị uche na njem anyị na ya n'elu ụwa maka okike o kere mmadụ na ihe okike ekere n'elu ụwa. N'ihe onyonyo anyị n'oge gara aga, anyị kwupụtara wee sị na Chineke anyị bụ mmụọ. O ji aka ya dịrị n'onwe ya, o nweghị isi mbido ka ọ na-enwe isi njedebe, na ọ bụ onye okike osebụrụ nke ihe niile. Anyị kwukwara maka onye nyanwa bụ Chukwu bụ. Anyị kwuru na o ji aka ya dịrị n'onwe ya, na mmadụ ịkọ maka Chineke na mmadụ ebe a ga-ebido kọba wee kọwapụta ọfụma onye Chukwu bụ. Mana anyị maara na Chineke anyị bụ chi nwere aha. Chineke anyị bụ chi nwere ntị na-anụ ihe. Ọ na-ekwu okwu, ọ na-aga njem, ọ na-eme ihe niile dịka anyị onwe anyị bụ mmadụ si wee ghọta na obere uche anyị bụ mmadụ nwere n'elu ụwa. Anyị wee sị na Chukwu a kere mmadụ, ka o si eme na ka anyị si afụta ndụ anyị n'ụwa na-agba akaebe n'ezie na enwere onye dịka Chukwu. Ọ maka Chukwu ahụ ka anyị ji maka ya wee bịa tata wee na-ekwukwa maka ya. Na ụbọchị tata, ana m ayọ gị dịka ị na-esonyere m n'ihe mmemme a, ka ị kaba arụ fụ na ị na-etinye aka n'ebe ahụ esere ihe na-acha mmemme a na-akpọ ebe a na-asọskraịbụ n'ihe onyonyo anụma. Ka ị na-asọskraịbụ ya, ka ị na-eme ka mba ụwa ghọta na enwere ihe mmemme dịka ihe onyonyo a nke anyị nọ ya wee na-akọwa maka Chukwu, mmadụ o kere eke na ihe ekere eke. Ka anyị nọ ya wee na-akọwapụta ebumnobi Chineke n'ebe mmadụ nọ. Ka anyị nọ ya wee na-akọwapụta ihe Chukwu chọrọ n'aka anyị dịka ndị o kere eke. Anyị wee na-ekwu, aka m bụkwa Oriakụ Teresa Ifeọma-agha. Ana m ayọ gị ka ị sonyere anyị n'ihe mmemme a. Amaara m na izuụka dị asọ anyị mere mmemme ya na onye ọbụla gbara mbọ onye o nwere ike ịfụ na o sonyere ọfụma. Anyị wee na-asị ka ekene dịrị Chineke anyị, onye mere ka Kristi si n'ọnwụ bilie, onye nke ụka niile na nsọtụ ụwa niile nọ n'oriri ya n'ụbọchị tata. N'ihe onyonyo anyị nke ụbọchị tata, anyị ga-aga n'iru inelu anya ịma ebumnobi Chineke n'ebe mmadụ nọ. Onye bụ mmadụ? Onye bụ mmadụ? Ọ sị na mmadụ bụ onye Chukwu kere oyie nye. Mmadụ bụ onye Chukwu kere oyie nyanwa bụ Chukwu kere ya. O wee gwakwa anyị sị na Chineke kere mmadụ, ka o kechere ihe niile dịka akwụkwọ Genesis chapter 1 from verses 1 to 26. Ewegwa anyị sị na Chukwu kere elu na ala, ka ihe niile dị n'ime ụwa a. Bịaza na verse 26, ọ gwa anyị na ka Chukwu kechere ihe niile o kere n'elu ụwa, na mmadụ bụ ihe ikpeazụ Chineke kere. O wee sị anyị na nkwekọrịta nke atọ n'ime otu dị ngọzi. Akwụkwọ nsọ sị Chineke wee sị ka anyị kee mmadụ ka ọ dị ka anyị. Ka anyị kee mmadụ ka ọ dị ka anyị. Anyị kọwaburu n'ihe onyonyo anyị sị na Chukwu bụ ịhụnanya. Ihe chịkọtara onye Chukwu bụ ịhụnanya. Chukwu bụ ịhụnanya. Ọ bụ n'ịhụnanya a ka Chukwu ji wee sị na n'ime nyanwa bụ Chukwu na ebere jupụtara ya arụ, amara jupụtara ya arụ, ịhụnanya jupụtara ya na arụ. O wee sị na ya ekechaghị ihe niile ya kere. O nwere onye nwere ike ịlụ ogo ihe nyanwa bụ Chukwu chọrọ ka ọ banye n'ihe nyanwa bụ Chineke kere maka iji ya wee rụpụta ọrụ nyanwa bụ Chineke bụ n'obi. O wee sị ka anyị kezie mmadụ ka ọ dị ka anyị. O wee kee mmadụ, o wee yie Chukwu. Akwụkwọ nsọ mere na Chineke ji ịfụnanya wee si n'eluigwe gbadata n'ụwa wee kee mmadụ. Ọ sị na ka o kechere ihe niile a wee kee mmadụ a, Chukwu wee n'anya wee fụ na ihe niile o kere dị mma. O wee were ihe niile ahụ o kere wee tinye mmadụ n'aka. Mmadu wee ghọta n'ezie
na o nwere onye zitere ya n'elu ụwa. Ka mmadụ na-adị ndụ na-aga, akwụkwọ nsọ mere ka anyị mara na Chineke na-esi n'eluigwe na-agbadata n'ụwa na-anọnyelu mmadụ, ya na mmadụ na-akparịta nkata n'ịhụnanya, na-aṅụrị, na-enweghị nsogbu ọbụla, na-enweghị mmetọ ọbụla. Chineke na mmadụ wee na-ebirite n'ịhụnanya. Ọ bụ n'ịhụnanya ka Chukwu ji wee kee mmadụ. Ọ bụ n'ịhụnanya ka Chukwu ji wee sị ka mmadụ nọrọ n'ịma mma na adịmasọ na anwụ anwụ. Chukwu wee kechie mmadụ, ya na mmadụ wee na-akparịta ụka. Mmadụ wee na-anụ olu Chineke site n'ihe ndị niile o kere eke. Akwụkwọ nsọ mere ka anyị mara na Abụ Ọma 29 bido na usoro nke 2 gbadatara. Ọ sị na olu Chineke na-ada, na ọ na-ada dịka ihe nna mmadụ na-nwere ike ịkọwa n'elu oke osimiri, na olu Chineke na-eme mkpọtụ n'elu oke osimiri, na olu Chineke na-ada dịka egbe igwe, na olu Chineke jupụtara n'ebube, na olu Chineke na-eme mkpọtụ n'ihe okike ya niile. Chineke wee sị, ebe ọ bụ na o kere mmadụ ka mmadụ ghọta onye nyenwa bụ Chukwu, Chineke wee gosi mmadụ onwe ya n'ihe niile ahụ o kere. Mmadụ wee na-afụta ọrụ ebube Chineke na-aka ọrụ ya. Chukwu wee sị, ebe ọ bụ na m kere mmadụ na adịmasọ na ịma mma, o nwere ihe Chineke ji wee dị iche n'ebe mmadụ nọ. Ọ bụ ihe ahụ Chineke ji wee dị iche n'ebe mmadụ nọ ka Chineke kpọtara mmadụ wee sị mmadụ, n'ezie ọ bụ m bụ chi kere gị. Ebe m bụ chi kere gị, anyị maara na Chukwu gwara anyị sị na ya na mmadụ agaghị ekeke otito ya. O nwere ihe Chukwu ji wee dị elu karịa mmadụ. Chineke chọrọ n'aka mmadụ nsọpụrụ na irube isi. Chineke chọrọ n'aka mmadụ nsọpụrụ na irube isi. Dịka anyị maara na anyị nwere ike ịkọwacha ihe niile banyere Chukwu, so Chukwu maara ihe o ji wee masị ya na mmadụ ga-enwe nsọpụrụ n'ebe nyenwa bụ Chineke nọ. Anyị nwere ike ịjụ ajụjụ, anyị nwere ike ikwu okwu, anyị nwerekwa n'ike ịsị kedu ihe Chukwu ji wee chọọ ka e nwee ihe dị iche n'etiti anyị na ya. Ọ bụ ya bụ Chineke dimandere na a ga-enwerịrị ihe dị iche n'etiti nyenwa na mmadụ na ihe o kere eke, ka mmadụ wee nwee nsọpụrụ na irube isi. Ọnya ka akwụkwọ nsọ ji wee gwa anyị wee sị na ihe ọbụla Chineke chọrọ, ihe niile Chineke chọrọ n'aka anyị bụ ihe ọbụla ọ sị anyị mee ka anyị na-eme etu ahụ o si wee gwa anyị, na-enwere ajụjụ, na-enwere mgbagha, na-enwere ihe ọbụla, kama na irube isi na umeala na nsọpụrụ. Ọ n'ọnọdụ a ka Chukwu ji wee kpọọ mmadụ wee sị, ekechana m ihe niile wee nye mmadụ ntụziaka ka mmadụ ga-esi wee bi n'ụwa. Ọ ebe a ka Chukwu nọ wee sị mmadụ wee bịa sị, lekwa osisi a dị n'ime ogige. Ụbọchị ọbụla mmadụ metụrụ ya bụ osisi aka ka mmadụ ga-anwụ. O nwere osisi dị n'ime ogige Chineke ji wee chọọ na mmadụ ga-aghọta na o nwere onye zitere ya n'elu ụwa ka anyị sọpụrụ ya bụ ntụziaka ya, na osisi a dị n'ime ogige na mmadụ ama emetụ ya aka. Chineke wee gwa anyị na ebumnobi o ji wee zite anyị n'ụwa a, o ji wee kee mmadụ bụ ka mmadụ sonyere ya n'ịhụnanya. Ịhụnanya ahụ o ji wee kee anyị, ịhụnanya ahụ ọ wụnyere n'ime mmadụ, ịhụnanya ahụ nọ n'ime ya o tinyere n'ime mmadụ. Ọ sị na ọ bụ n'ịhụnanya a ka anyị ga na-ebi, ka mmadụ dị ndụ n'elu ụwa ga na-ebi. Ọ bụ n'ịhụnanya ka anyị ga-eji gosi Chineke n'eziokwu na anyị ghọtara ọnọdụ anyị n'ụwa. O wee sị mmadụ, dịka m kecheworo gị, o nwere ọrụ m chọrọ ka m tinye gị n'aka. Nke mbụ, mmadụ ga na-ebi n'ịhụnanya. Ihe niile gbasara mmadụ ga-abịa ịfụnanya. Nke abụọ, mmadụ ga-eji ịfụnanya lekọta ihe niile Chineke kere eke anya. Onye mere akwụkwọ nsọ ji gwa ya na akwụkwọ Revelation sị na Chineke kechere ihe niile were ya nye mmadụ n'aka, wee nye mmadụ ikikere ịbụ ihe niile o kere ka aha. Ihe ọbụla mmadụ siri ihe ọbụla zaa ka ọ ga-aza. Ọnya mere na mgbe Chineke kere Eve wee kpụrụ ya wee kpọnye Adam wee fụ ya wee sị, yes, na nke a bụ ọkpụkpụ si na ọkpụkpụ m, nke a bụ anụ arụ sikwa na anụ arụ m, a ga-akpọ gị nwanyị, nke pụtara Eve. Ya mere ọnyanwa mere na Adam bụrụ Eve afa. Otu a ka Adam si wee bụ ihe niile Chineke kere eke aha n'elu ihe niile a Chineke bụrụ ihe ekere n'elu ụwa. Ihe ahụ niile Adam kpọrọ ya ka ọ na-aza ruo taa. O nwere nke agbanwere agbanwe. Ọ bụ ịhụnanya ka eji arụ ọrụ ndị a niile.
Chineke wee gwakwa mmadụ na a ga-elekọta ihe ndị a niile anya. Ihe niile nke ọbụla ị kpọrọ aha ị ga-elekọta ya anya ka ị wee nwee ike nye ụsa nye nkọwa banyere ihe niile Chineke tinyere gị n'aka. Ọnya ka a na-agwa anyị wee sị na ihe niile nọ n'ezinụlọ gị, ihe niile Chineke tinyere gị n'aka, ị ga-enye nkọwa maka ha n'ụbọchị ikpeazụ, ị ga-enye ụsa maka ha n'ụbọchị ikpeazụ. Ị nwere ike isi na ihe ọbụla dị n'aka gị nọ nke gị ka ọ bụrụ nke gị, maka na Chineke debere ihe ndị a niile wee sị gị ka ilekọta ya anya. Chukwu gwakwara mmadụ wee sị na ihe ọzọ mmadụ ga-emekwe n'ụwa bụ na mmadụ ga-ejikwa ịhụnanya wee baa n'ụwa wee mụbaa ụwa, na mmadụ ga-amụba n'ụwa, na anyị ga-esitezi na ịbụ mmadụ anyị wee mee ka mmadụ bawanye n'elu ụwa. Ka bụ ọrụ Chineke kere mmadụ. Nke mbụ, ibi n'ịhụnanya dịka Chukwu bụ ịhụnanya n'onwe ya. Nke abụọ, iji ịhụnanya lekọta ihe niile Chineke kere ka anya. Nke ịtọ, iji ịhụnanya wee na-ebu afọ ime wee na-amụ nwa ka mmadụ wee si otu a na-abawanye. Ọ bụ ịhụnanya ga-edu gị, ga-edu mụ na gị, ga-edu ụwa n'ihe ọbụla anyị na-eme n'elu ụwa. Emee ka anyị mara na ọ dị ụzọ ihe atọ dị n'ụwa nke na-edu ụwa. Ọ sị nke mbụ, ịfụnanya, okwukwe na nchekwube. N'ime ihe niile a na ihe chịkọtara ha ncha bụ naanị ịhụnanya. Ọ bụ onye nwere ịhụnanya ga-eji ịfụnanya ghọta ihe a kọwara ya, were okwukwe nabata ya, werezie okwukwe tinye n'ọrụ, o wee pụtazie na nchekwube n'ihe ahụ i tinyere n'ọrụ na ọ ga-amịtara gị mkpụrụ. Ọnya ka a na-akọwara anyị tata dịka mmadụ anyị bụ ka anyị leluo anya, ka anyị leluo anya na ndụ a Chineke zitere anyị n'ụwa a. Naanị ụzọ ihe ịtọ ka e kere mmadụ. Nke mbụ, ịbụ ibi n'ịhụnanya, ilekọta ihe okike anya na ịmụba n'ụwa. Ihe ndị a niile Chineke hapụrụ anyị. Ọ bụ onye nwere ịhụnanya. N'ịhụnanya ka nwoke ga-eji je nụta nwaanyị. N'ịhụnanya ka nwoke ga-eji leta nwunye ya mgbe ọ na-ebu afọ ime. N'ịhụnanya ka nwoke na nwunye ya ga-eji nọ n'ụlọ wee na-akparịta ụka dịka nwanne na nwanne. Afọ anụ arụ si n'ofu anụ arụ, ofu ọkpụkpụ si n'ofu ọkpụkpụ. N'ịhụnanya ka nwaanyị ga-eji bụ afọ ime. N'ịhụnanya ka di na nwunye ga-eji wee nlekọta onwe ha anya n'oge njem afọ ime anwa. N'ịhụnanya ka nwaanyị ga-eji mụ ya bụ nwa. N'ịhụnanya ka a ga-eji wee lekọta ụmụaka amụtara n'ụwa anya. N'ịhụnanya ka a ga-eji zụlite ya bụ ụmụaka wee nwee ike na-ebikwa n'ịhụnanya. Ọ ịhụnanya a ka Chineke na-atụ anya n'aka mụ na gị n'ụbọchị taa dịka mmadụ onye Chukwu kere oyiye nye. Chukwu wee sị na ọ bụ ịhụnanya ya na onwe ya ọ fụrụ n'ime onwe ya na o jubigara na-agbọsịsị ka ọ sị ka ọ gbọsọnyezie n'ime mmadụ. O wee sị na ọ mụ na gị na-abụ ka ọ dịzi arụ, maka na Chukwu kechere mmadụ wee sị ebe ọ bụ na ya nwa bụ Chukwu kere mmadụ n'ịma mma na adịmasọ na anwụ anwụ, na ọchịchọ obi nke ya nwa bụ Chukwu, na ịhụnanya nke ya nwa bụ Chukwu. O wee sị na mmadụ kwesịrị iji uche nke onwe ya wee bie ndụ nke onwe ya, na ndụ nke abụrọ na mmanye, na ndụ nke abụrọ na iji obi chịchịchịchị, obi aghụghọ na mkpagbu na alụrụnwana na ụdị dị iche iche wee na-ebi ndụ. Ebe ọ bụ na ịhụnanya enwere ike ịkọ n'ime mmadụ, Chukwu wee sị mmadụ nwere ikikere ibi ndụ etu o si wee mmasị ya, mana ọ ga-abụ na ntụziaka nke ya nwa bụ Chukwu. O kwugo na nwere onye ọbụla ya na ya ga-ekekọ otitie. O mere ka anyị ghọta nke ọfụma na ya nwa bụ Chineke bụ Chineke nke ekworo. Ọ bụ na onye maara Chukwu ọfụma, ị ga-ama na Chukwu bụ Chineke anaghị achọ onye ọbụla itinye aka n'ihe ọbụla gbasara ndụ mmadụ ga-ebi n'ụwa wee jee n'igwe. O wee sị na ya bụ Chineke nke ekworo, ka mmadụ ghara inwe chi ọzọ wee tinyere ya, maọbụ iche echiche ime ihe ọbụla ga-anaghị abụ maka otuto nke Chineke. Onye mere o ji wee sị mmadụ ị nwere ikikere ibi ndụ n'usoro mgbaso iwu ma, na ịgbaso iwu ma ị gaghị enwe nsogbu. Ịgbaso iwu ma, ịgbaso ntụziaka ma, ịgbaso ndụ nke ịhụnanya, ọ ga-afịa arụ onye ọzọ ịbata n'etiti Chineke na mmadụ. Onye mere Chineke ji wee na-agwa mmadụ mgbe niile ka anyị ghọta ebumnobi ya nwa bụ Chukwu n'ebe anyị nọ. Ebumnobi ya n'ebe anyị nọ bụ ka anyị bie n'ụwa fee enyi wee nwee ike ibinyelie na-aṅụrị n'otutu ya dị ebe n'eluigwe. Ya mere ụmụnne m, n'ihe onyonyo anụnwa anyị na-ekwu maka mmadụ
onye mmadụ bụ, etu Chukwu si kee mmadụ na ebumnobi Chineke o ji kee mmadụ. Mụ na gị ka ọ dịzịara kịta ịnechigha anya na ndụ m, nechigha anya na ndụ gị ka ị mara ma ọkwa ndụ a Chineke chọrọ n'aka gị ka ị na-ebi n'ụbọchị taa, ọkwa ndụ ịhụnanya a Chineke chọrọ n'aka gị ka ị na-ebi n'ụbọchị taa. Kedu ihe na-akpasacha gị uche n'etiti gị na Chineke gị? Kedu ihe ahụ bụ nsogbu n'etiti gị na Chineke gị? Kedu ihe nwere na ike ikewapụ gị n'ịhụnanya nke Kraịst? Akwụkwọ nsọ mere ka anyị mara na ọ dịghị ihe ọzọ ga-ekewepụ anyị n'ịhụnanya nke Chukwu. Akwụkwọ nsọ si ọ bụ mkpagbu, ọ bụ nsogbu, ọ bụ enweghị ego, ọ bụ amụtaghị nwa, ọ bụ iru uju, ọ bụ ize ndụ, ọ bụ di gị, ọ bụ nwunye gị, ọ bụ nne gị, ọ bụ nna gị. Kedu ihe nwere ike ikewapụ gị n'ịhụnanya Kraịst? Baịbụl si olo na n'ihe ndị a niile na mụ na gị karịrị dịka ọgụ n'ime onye ahụrụ anyị n'anya. Naanị ma ọ bụ na anyị ga-reciprocate back, ọ bụ na anyị ga-akwụghachi ụgwọ ịhụnanya anwa Chineke nwere n'ebe anyị nọ. Ọ sị na anyị ga-akwụdosi ike, na anyị ga-eji okwukwe anwa nke anyị natara na ihe niile anyị maara maka Chukwu wee kwudosi ike, wee sị ọbụladị n'oge nnega onweghị ike kewapụ anyị n'ịhụnanya Kristi. Ya mere ụmụnne m, ka anyị jisi n'ike, ka anyị gbaba ọsọ ndụ a, ka anyị jisi ike tada eze alụ, maka na ụwa anyị nọ n'ime bụ sọsọ obu nsogbu. Ebe ọbụla ifuru onwe gị bụ ụzọ nke obe, ebe ọbụla ifuru onwe gị bụ ụzọ nke afọ, mana ịhụnanya Kraịst nọrọ n'ime gị. Ị ga-eji ya bụ ịhụnanya wee merie nsogbu ọbụla nke na-abịa na ndụ gị. Ya mere ụmụnne m, jisi n'ike n'ọsọ nke okwukwe anyị na-agba n'elu ụwa a, ka ọ ghara ịgha anyị ahịa, ka ọ ghara ịna anyị n'iyi. Mmadụ bụ onye Chukwu kere wee chọọ n'aka mmadụ ka anyị fee nye, ka anyị zere ya bụ osisi dị n'ime etiti ogige. Ọ gwara mmadụ, nekwa osisi a emetụkwana ya aka, nekwa osisi a ejekwana na ya. Ụbọchị ọbụla ijere n'osisi a ka ị ga-anwụ. Ụbọchị ọbụla i mere ihe a m gwara gị eme na ka ị ga-anwụ. Ọnwụ nke a na-ekwu okwu abụghị sọsọ ọnwụ anụ ahụ, kama na onye a ga-anwụ na mmụọ. Ọnwụ ga-ewetara mmadụ ịdaba n'ọkụ mmụọ ebighị ebi. Ya mere ka anyị jisi n'ike nyụọ Chineke amara nke ọ gwara anyị na amara ya ezugoro anyị ibi ndụ n'ụwa a maka inweta ndụ ebighị ebi. Ka anyị yọọ Chukwu site na ebere na afọ ọma na ịhụnanya ahụ o ji wee kaa anyị n'ụwa, ka anyị nọgidesi ike n'ịdị na-agbaso ụkpụrụ ya mgbe niile, ghara ikwe ka ihe ọbụla ketọpụ anyị n'ịhụnanya Chineke. Ka ọ ga-mgbe anyị ga-ebisa ndụ anyị n'ụwa ka alaeze eluigwe wee bụrụ ihe nketa anyị. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Teresa Ifeọmagha, onye nke na-anọ na ihe onyonyo a mgbe niile wee na-eweta ntụgharị uche banyere onye bụ Chukwu, mmadụ o kere eke na ihe o kere eke, etu anyị ga-esi wee gba ọsọ ndụ anyị wee bie ndụ anyị n'ụwa na-enweghị mgbakasị arụ ọbụla, na-enweghị ihe ọbụla ga-eme ka onwe ihe ga-abata n'etiti anyị na Chineke, wee na-ayọ amara Chineke, na-ayọ ọkụ ya ka o nyere anyị aka ka anyị nọgidesie ike na nkwenye anyị kwenyere na ya nwa bụ Chukwu. Ọ ga-abụ mgbe anyị ga-anọcha na ndụ a ka alaeze eluigwe wee bụrụ ihe nketa anyị. Gaa n'iru ịjụ m ajụjụ, gaa n'iru itinye uche nke aka gị n'ihe ọbụla bụ etu isi chọọ ka esi wee na-eme ihe onyonyo a, ka o wee nwee ike na-akawanye mma. Gwakwa ndị ọzọ maka ya, ka anyị nwee ike na-abịa oge ọbụla etinyere ihe onyonyo a, ka ị nwee ike sitekwenye ya wee na-amụtawanye ihe ga-enyere gị aka maka ndụ a anyị na-ebi n'ụwa a. Ọ ga-abụ mgbe ndụ anyị ga-aga na njedebe, ka anyị si na ndụ a ihe anyị mụtara na etu anyị si wee bi ndụ anyị wee sị Chineke, lee m, abịara m ka nye gị ụsa banyere ije izitere m n'elu ụwa, maka na otu ụbọchị onye ọbụla nọ n'ụwa ga-ahapụrụ n'ụwa wee jee nye Chineke ụsa banyere etu o si wee bi ndụ ya. Ka Chineke gọzie anyị niile, nyere anyị aka. Anyị ga-alaghachikwa n'oge ọzọ ka anyị nwee ike na-asị lee ka ndụ anyị si wee kawanye mma. Ọ ghara ịbụ anyị nụcha ọ dịka mmiri a na-agbasa n'okwute, kama ka site n'enyemaka Chineke ka ndụ anyị na-akawanye mma. Ụbọchị niile anyị nụchara nkụzi a, ka ndụ anyị na-akawanye mma ụbọchị niile na n'oge niile. Udo nke Chineke dịrị anyị dịka anyị na-etinye ihe ndị a niile n'ọrụ. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Ka emesịanụ.